achọrọ m ịkụzi ihe gbasara debit card ya, master o visa o ha ncha niile achọrọ m ịkụzi ya. Ma ndị be anyị kpọrọ eziokwu asị. Anyị bịara ụwa onye ọbụla chọrọ eziokwu, mana ikwube eziokwu fe akpọ gị asị, ha itinye gị na ị na-ekwu eziokwu, mana ọma stọpụ m ikwu eziokwu. Onwere na afọ ilu ya. This card anyị fọkịta ndị mmadụ abụrụgo victims of na-anọkọta ị na-enweta debit ma mma ebe that issue si. Ị na-eche eki na onwekwa na onye nye 4-digit pin gị. Kedụzi ka ị si enweta debit? Ije bank, ndị banka na-egosi gị na ezulu ego gị, nekwa ebe isi nekwa ka ego gị si wee pụọ, nwa inye ATM gị na ị ga-blọk ya. O nwere ihe mee na UBA. Abịa na UBA. Ọ bụrụ na one guy, the guy ọ mara ihe mee kaadị ya. Ihe ọ ma bụ na o nwetebe debit. O ji kaadị ya mana o nwetebe debit. Ọ bụrụ na mmadụ selụ kaadị ya front and back ka ọ selụ, before you know it, o bido nwetebe debit. So onye nwa mara ebe the thing si bịa. So achọrọ m ịkọwalụ gị something. That 4-digit pin unu na-afụ, 4-digit unu na-afụ unu na-eje etinye na POS, unu na-eje enye ndị POS, ma ị na-eje etinye na machine ndị bankị, ATM machine ndị bankị. Ihe a efe ị na-emebe a, ihe a bụ just nya koodu ndị bankị nye gị for offline. Ọ bụ dị internet koodu bụ nke a bụ just offline, eje na machine iti ya ọlụ alụ onwe ya ọlụ. Nke a gụrụ nke ndị bankị. Mana the original code, original pin dị n'alụ kaadị ya. Ihe na-akpọ ya bụ card verified value. O nwere ndị na-akpọ ya card verification value. Card verification value ya ka ndị ọcha na accept. Ichi igo ihe na international website now, ya ka ha chọrọ. O nwere ya ji your 4-digit eme. Ndị na-use your 4-digit bụ ndị na-arụ ọnụ bank with Nigeria bifega request ya. Nke ha nwere ike send, nke a bụ na itinyesie all the itinye card number, tinye expiration date ya, then tinye card verification value. Ha nwere send zalo gị one time password. Nke a bụ nke ndị Nigeria. Mana abịa like mụnwa now na-eme business online, nchọ igo ihe, o nwere some websites ya bụ ntinye ihe ha na-edidebe bụ this 3-digit dị n'azụ. Kwa ya bụ iti ya eme nji wee na-egosi unu nke a na-egosi unu ka unu wee na-aghọta what I'm saying. So ka ịgharizi na-eche na nke anyị na-eje ezo ịpụta na bank isi ụtụ a n'ọlụ ka onye na-achọ ka password ya. Ihe anyị na-eme bụ nwere ihe eji eme. Enwere different types of password n'ime na kaadị anyị fọkịta. Bank ama nnọkọta otu a kụzie, ụfọdụ na-akụzikwa, ha na-akụzi, mana anyị ada anụ ihe, amụm ihe na-eme anyị ada anụ ihe ga-amụgosi gị ihe ga-akụziri gị ihe, ị na-etinye uche na ya. Additional less concern. Ihe ifo secure it. Ifu secure ya. Password dị n'alụ ya. Enwe nke dị ebe a, nwe nke dị n'azụ a. Mana nke a bụ the most important. Ọ bụ na ịchọ ịkwụ ụgwọ na Facebook now, na ịchọ fund account gị now. Na ọ bụrụ na ịchọ fund account gị. Ịmana enwe two types of payment na Facebook. Enwe nke bụ na ị ga-use Mastercard without any one-time password. When can I request for one-time password? Can I request one time password bụ nke local account, which is nke ePay. Mana ọ bụkwa na just ka itinye kaadị gị, ha ga-eme accept without one-time password. So you have to be very, very, very careful. Onye ọbụla nwere debit card, you have to be very careful. Echezikwana na nke ị na-eji etinye na machine bụ the original, n'ote mba. Ihe na-ezo ihe ọsọ na-amalụ mana ihe agwa gị ka ị ga-ekwe. The original one dị n'alụ ya. So protect your card. Iji nwa ya ibulu ego gị jedoba na nke ịma request kaadị na ya. Iweza small money, ị na-etizi na nke kaadị ya adị na ya. Maka na onye ọbụla nweta kaadị ga sele ilu sele azụ, nke ya agago. So kuchi unu dị ya. Ị na-emekwa ya kaadị, na-eme big boy, na-eme big girl, na-eme anything. Protect your card. Jekozalụ ndị ya dị unu. Ọ bụ onye ma chọkwa ịmụta ụdị ihe, wele video hand ya over. We'll clear this video. You can also share. Thank you for watching.